eji m nzu wee na-akpọku Chukwu okike abịa ma eze na-ekpebechala ọgụ ebe gụọ m ọra ebe na-emeli Chukwu ibe na ọra ebe Chukwu na-emeli ibe sifa gbata ọsọ bịa tụọ nzu ebe gụọ m ndị mbụ na ndị egede ebe gụọ m ndị ukwu na ndị nta ebe gụọ m eze nwoke na eze nwaanyị ebe gụọ m ọgbọ m nwoke na ọgbọ m nwaanyị ọnwa bịa tụọ nzu kpakpando bịa tụọ nzu anyanwụ nreta ụtụtụ na egwenye nzu bịa tụọ ọdịda anyanwụ na ọdịna anyanwụ bịa tụọ nzu na chi evoruwo ebe gụọ m ibe niile walịbụ dibịa chi ụtụtụ evoruwo nụ aja na Igbo niile bata ọsọ bịa n'ala mozu maka ọ tụọ n'obodo ibe dị n'Imo steeti bịa n'ala mozu atụọ ibe dị n'Abia steeti bịa tụọ nzu ibe dị n'Ebonyi steeti bịa tụọ nzu ibe dị n'Enugu steeti bịa tụọ nzu ibe dị n'Anambra bịa tụọ nzu ibe dị n'Ebonyi bịa tụọ nzu ibe dị na Delta na Ebonyi nzu bịa tụọ nụ ọra mmụọ niile walị m dibịa ọra mmụọ niile anyị na-emela anyị ibe ọra mmụọ niile na-emela Igbo ibe bata n'ụzọ chi ụtụtụ eboro okwane na chi ụtụtụ eboro ọkụkọ iwe dị ana m ayọ unu ayọ sonu ka ọ bịa unu bịa n'ala anyị nzu akụ unu tụọ ayọwo m unu mbụ tunu na oti nwata na-etoro nwata n'iru nne ya onye akwa n'azụ ya bịa na-akpọ na na-abụrụ n'azụ ka akwa ọ na-abịa ebe kwuo dịka na ogbo ọgụ ome ume ya onye na-ebekwu ebekwu na mma ya na-anyụrọ nkụ emelie ya alịba m unu si unu bata ọsọ ka unu bịa n'ala m nzu aka unu tụọ na chi evoruwo ọ na-abụ chi ụtụtụ were ọkụkọ ewe dị ọgwụgwọ sị nyara bụkwa nkwo mụ ka debe nya ya ejezu ụmụ ya leke nri alịbakwana m unu a sị m ọ nọ n'ụlọ sa anya eje ka ibe kwụrụ akpụrụ ọnụ m na-ekwulu bịa kwa olu m ndị mmụọ m na-ekwulu bịa kwa olu m ọra mmadụ na-ekwulu bịa kwa olu m chievoruwoni chivolu ugobolugo mmanụ ugo chara acha na-echuru echu a sị m unu bịakwa na kono bịa ba m ugo nzu agwa ụmụaka mụ na bayi wee nọdụ ndebe anyị si na ọ na-abụ ezu ụka n'oge totuo ngịga omena nkịta a na-adọrọkwa n'ile a sị m unu bịa n'ala m nzu a ka unu tụọ chibolu ugobolugo mmanụ gochala acha echuru echu mpụta na ọsọ bịa tụọ nzu na ndị niile mụ na aba nọ ka m na-agọlụ ọbụ n'izu ụka anụnwa abagala ọbụ izu ụka anụnwa ka m na-agọlụ gị ebe ọbụ na elu a sị m na izu ụka ya amalụ gị mma ibe niile ị na-achọ na ị ga-abụ ya abalị gị egbu gị ga-egbu ọnwụ ọkpa na-achụ gị wee ada ọbịa ị na-achụ ụwa ada anya fọrọ gị cheta ji ọ ga-eme gị anya anya bụ ga-akpọ onye sị na ebe ị na-eme mmenwu isi a ga-ewere isi onye otinye bụ na owe gị isi ọkpa na-achụ gị ga-ada ọbịa ị na-achụ ga-ada anya fọrọ gị cheta ji ọ ga-eme gị anya anya bụ ga-akpọ ana m agọlụ gị ọgọ a sị na izu ụka anọ na ebe ọjọọ lue n'iru na ọya abụrọ gị ebe ọjọọ lue n'azụ na ọya abụrọ gị ebe ọjọọ lue n'aka nri na aka ekpe na ọya abụrọ gị ibe dị mma nọdụ n'ilo ụkwụ wapụta gị ilo ibe dị mma nọdụ n'ụlọ ihe ekwuru ya n'ụlọ mbọsị ọbala na-agwụ ụzọ ama mfụ gị wee lacha ọbala gị ọnwụ ike ya egburu gị ọnwụ ike ya egburu ụmụ gị
ịtacha abụba ị ga-ele ụlọ abụba ịta ị ga-azụ ụmụ ga-azụ gị isi gị ga-achakwa n'awụ ị ga-anọ nka ọ bụ na ịnụbere ụdị ana m agọlụ gọvanọ n'ụtụtụ tata bịa bụ ibe gị na-anụ ị ga-anụkwanụ nke gị otu ọba isi wee go otu aka onye esi wee lee na-abachikwu na ọdịnala maka anyị chetara gọ maka anyị na-echetara gọ ibe niile anyị gọrọ otu anyị si bịa ka onye esi wee lee ọ ya adịla anyị mma ibe niile anyị gọrọ olego